Aha m bụ Nwaada Amarachi. Abịakwala m ọzọ. N'ụbọchị taa, anyị ga-akpọ agwa dị iche iche n'asụsụ Igbo, that is, different colors in Igbo language. Ọbara ọbara, kwuo ya ọbara ọbara, maọbụ ị sị mmee mmee, kwuo ya mmee mmee, kwuo ya ọzọ mmee mmee, that is red. Ihe ndị a na-acha mmee mmee maọbụ ihe ndị a na-acha ọbara ọbara. Ndụ ndụ, kwuo ya ndụ ndụ, kwuo ya ọzọ ndụ ndụ, maọbụ ị sị akwụkwọ ndụ akwụkwọ ndụ akwụkwọ ndụ akwụkwọ ndụ, that is green. Ihe ndị a na-acha ndụ ndụ maọbụ ihe ndị a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ojii, kwuo ya ojii, kwuo ya ọzọ ojii, that is black. Ihe ndị a dị oji. Anụnụ anụnụ, kwuo ya anụnụ anụnụ, kwuo ya ọzọ anụnụ anụnụ, that is blue. Ihe ndị a na-acha anụnụ anụnụ. Ọcha, kwuo ya ọcha, kwuo ya ọzọ ọcha, that is white. Ihe ndị a na-acha ọcha. Edo edo, kwuo ya edo edo, kwuo ya ọzọ edo edo, that is yellow. Ihe ndị a na-acha edo edo. Aja aja, kwuo ya aja aja, kwuo ya ọzọ aja aja, that is brown. Ihe ndị a na-acha aja aja. Odo odo, kwuo ya odo odo, kwuo ya ọzọ odo odo, that is purple. Ihe ndị a na-acha odo odo. Ọlaedo, kwuo ya ọlaedo, kwuo ya ọzọ ọlaedo, that is gold. Ihe ndị a bụ ọlaedo. Ire ire, kwuo ya ire ire, kwuo ya ọzọ ire ire, that is pink. Ihe ndị a na-acha ire ire. Ọlaọcha, kwuo ya ọlaọcha, kwuo ya ọzọ ọlaọcha, that is silver. Ihe ndị a bụ ọlaọcha. Nchara nchara, kwuo ya nchara nchara, kwuo ya ọzọ nchara nchara, that is orange. Ihe ndị a na-acha nchara nchara. Ị mụtara ife niile anyị kụziri taa? Ngwa kụọrọ onwe gị aka. For more interesting and educating videos, please subscribe, like, and share. Ka ọ dị na mbọsị ọzọ. Bye!